Ndewo, Igbo ndị ọma. Anyị nwetara akụkọ n'uhuruchi a na o nwere mama na-eti papa ihe. Wee sị ya, "Papa ọza," maka ọ bụ ya wetara akụkọ a n'uhuruchi a. Nsị ya, "Papa ọza." Ee, nsị ya, "Isetekwelu video ebe ọ na-eti gị ihe ahụ?" Ọ sị mba. Nsị ya, "Mgbe ọzọ kaba arụ ka isete ihe onyonyo, maka ọ ya agọnarị gị, ọ ya agọnarị si na otiro ke nke bụkwa mama ntị papa ihe." Unu afụnugo ụdị a ke nke bụ mama ntikwe papa ihe. Ọ dịkwa ntị njọ, ndị be anyị, ọ dị ntị njọ. Na mba Ireland ka a si na nke a mee n'uhuruchi a. Bikonu, unu gbara ọgwụ unu ṅụọ, bụ ndị nne na-eti ndị papa ihe, maka asị m ya, nsị ya, "Ide etibie?" Ọ sị mba, maka o tinye ya, o tinye ya, ọ ya akpọrọ ya ndị uwe ojii, ndị uwe ojii abịa kpụrụ ya. Kịta o tizi gịnwa, ide akpọ? Ọ sị na ọkpọ ọkwa. Nsị anyị mere ọfụma, papa, ịkpọrọ, mana bọsị ọzọ kaba arụ setela anyị ya, anyị chọọ ifu ya. Kaba arụ sete ihe ahụ isetie, ịkpọọlụ ya anya, maka ọ bụrụ ya ka etiri, ọ ga-akpọkwa, ọ ga-akpọ. Setela anyị ya ka anyị fụ n'anya wee kwelu. Ọnya bụ mmechisi ụzọ, mmechisi ụzọ ebe niile. Anụcha nka anụdebe anyị anụnụrụ ụdị akụkọ a na mama na-eti papa ihe, maka na papa bụ onye isi ezinụlọ. Ị kwesịrị imie, ị kwesịrị imie, ọ bụgodị na ibuka na itoro ogologo kia, ị kwesịrị imie, maka na ọ bụ onye isi ezinụlọ. Ọ bụ Chukwu ka ị na-ama aka, Chukwu ka ị na-atụ aka n'iru. Ọsị anya dị mkpụmkpụ gị kia ogologo kia ibu, ị kwesịrị imie, ị kwesịrị ịkwanyere ya ugwu. Gị bụ nwaanyị, ị nwere respect, ị nwere ofu mkpụrụ respect na ndụ gị. Ọnya ka unu ji anyụchisi nsị ụzọ. Onye asịzi ya ji ekpọta mmadụ ọjụ, onye asịzi ya ji ekpọta mmadụ ọjụ, ọ sị na onye bịa ọwaba anya tibekwuo onye kpọtara ya ihe. Nsị ya, ọ bụ nwaanyị a kpọta gị ka ọ kpọtala onwe ya i wee nọrọ ebe nụbịa? Ọ sị na ọ bụ nyanwa kpọtara ya, taa afụfụ, kwụọ ụgwọ isie, wee melie akwụkwọ wee bịa, na ọ bụ nyanwa. M wee gbaa n'aka gbapụ uchu. Ndị na-eme ụdị ya, kwụsịkwana ya. Ndị na-eme ụdị ya, kwụsịkwana ya. Unu anwakwana ya nwa ọzọ, unu anwakwana ya nwa ọzọ. Anyị achọkwa ịnụ ụdị akụkọ a ọzọ. Anyị achọkwa ya, mana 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 anyị achọrọ ịnụ ụdị akụkọ ọzọ. Nke a bụkwala izizi, bụla ikpeazụ. Anyị achọkwa ịnụzi na mama na-eti papa ihe. Ọsị anya kpọọ anya, ọsị anya kụọ ngwụlọ, ọsị anya dị mkpụmkpụ, ọsị na nwaanyị a na ọ dịbukwa selesele, ọ bịazie lie ihe, buo ibu, na-awazi anya nke ntizikwa ihe, na mama na-eti papa ihe. Anyị afụnugo ụdị a. Mba, anyị achọzikwa ịfụ ya ọzọ, anyị achọzikwa ịnụ ya ọzọ. Nke a bụkwala izizi, bụla ikpeazụ. Mana manakwa mbọsị ọzọ, papa otibe gị, sete foto, sete onyonyo, sete video, setela anyị ya video ka anyị were anya anyị fụ, ka anyị wee dọọ ọnya aka na ntị. Ngwa, nke emesịa.